Ndị obodo Ifite Nteje dị na kansụl ime obodo Oyi fọrọ ekele n'ụkpa wee bugara gọvanọ Chukwuma Soludo maka idozigharịsị mpaghara na iru dị iche iche nke steeti akwalite udo ya na irikọ n'otu n'ime steeti a. Ha nyere otuto a n'Ifite Nteje mgbe ha na-agwa ndị nta akụkọ okwu banyere ebe ha kwu n'okwu banyere eze ọdịnala nke obodo ahụ dịka a na-ekwukwazi maka emume ọfala ikpeazụ nke Igwe Roland Odegbo. Ifite Nteje bụ otu n'ime ogbe atọ mejupụtara obodo Nteje ma bụkwara ndị gara n'ihu wee na-eme ihe ha dịka iwu si wee kwado. Kiri ka akụkọ ahụ hụrụ n'uju. Kpọpụtara ndị nta akụkọ otu obi dị ha bụ nke ha mere na be onye bụ okenye na Ifite Nteje bụ nke ndị isi ya bụ obodo, ụmụ nwanyị, ụmụ nwoke na ndị ntorobịa obodo ahụ gbakọtara n'okwu ya na ya bụ ọgbakọ ka ya bụ onye bụkarịsịrị okenye ya bụ obodo bụ Maazị Onyekwe Akwụba kọwara na iwepụta ndị ga-abụ igwe obodo ahụ bụ nke a na-eme onye were ibe ya were otu ha si wee mee ya n'iwu na-achị ya bụ obodo ma kọwaa na ebe ọ bụ na Ezi na Ikenga ewerela oke nke ha na ya bụ ọnọdụ na ọ bụzi nnọọ oke ndị Ifite Nteje iwepụta onye ga-abụ igwe ya bụ obodo. Maazị Akwụba kọwara na ya amaghị ihe kpatara ndị si na mpaghara Nteje ndị ọzọ ga-esi na-azọso ndị Ifite Nteje ya bụ ọnọdụ ma kọwakwa na ha enyochala mmadụ 8 ndị gosipụtara mmasị iso na ndị a ga-ahọrọ ka ha bụrụ igwe ya bụ obodo ma wepụta mmadụ 4 n'ime ha ka ha bụrụzie ndị a ga-atụrụ akwụkwọ onye meriri ọ bụrụ ya nwa ka a ga-echi ya bụ igwe ma na-egosipụtazi ihe mgbagwoju anya otu ndị Nteje ndị ọzọ ga-esi wee na-etinye anya na uche n'ihe gbasara iwepụta igwe Nteje ma sitezie n'ọdụdụ otu a na-emebi atụmatụ niile ha na-atụ. Ọ rịọziri gọọmenti steeti a ka ha nyere ha aka site na ịhụ na ha kwenyesiri ike n'ihe iwu ha kwuru na onye were ibe ya were. N'okwu nke ya ka onye isi Ifite Nteje bụ Maazị Uyammadụ Amakom gosipụtara ihe mgbagwoju anya otu ndị mmadụ ga-esi na-eme ihe esoghị n'iwu ha ma dụọ ndị niile dị otu a na-achọ ịghasa ihe ha na-eme n'etu atụmatụ iwepụta onye ga-abụ igwe ka ha sere aka ha ka udo obodo ahụ wee nọkọ ọnụ na okwu ha dịgasị iche iche. Ụfọdụ ndị Ifite Nteje bụ ndị gosipụtara mmasị ịzọ ichi ya bụ igwe, ndị gụnyere Chief Chris Udemezue, Dave Ezenua ya na Martin Ofokansi kọwara na ọ bụ ihe iwu kwuru na onye were ibe ya ewere bụ otu ha ga-esi wee na-ahọpụta igwe, nke mere na ọ bụ ndị Ifite ka o ruru iwepụta igwe ga-achị Nteje. Kpọkwuo ndị niile na-etinye aka n'ịghasa ya bụ atụmatụ ka ha wepụ aka enwe n'ofe ka udo wee chịa n'obodo Nteje.